ị na-enekwata ezinụlọ na-arụkwa ọrụ onyonyo a ọkwa Chukwu and mmadụ nụkwa di gaziri ịnụta di ọta ọrụ ị na-arụ di na-akwadoro gị di nwa bụkwa nwaanyị na-edobekwa isi gị ana o. That has been the challenges. Mụnwa bụ Chinyere anụbeghị m dị oge m bido ihe onyonyo. Ebidogo m ihe onyonyo ofu awọ tupu nnụọ di. Emechago m tabu tupu nnụọ di. And since I nụsịrị di mụ na di nke anọ lukwe taa n'ike nke Chukwu na ọ bụrụ n'ike nke m. Na-anụkwa di a na-anụkwa ya ọfụma na-arụkwa ọrụ a maka ndị nlụchakwa ọrụ nnakwa be m jesiere nri ọ bụrụ na m esibe nri esiere m nri mee ihe m kwesịrị ime dobekwara isi ala maka oge ụfọdụ anyị nwere ike nọgide anya na ọ na ka anyị na-arụ ọrụ a 1 week 2 weeks ọ bụrụ na idobere ezinụlọ gị ọfụma ịnọsi abata ikilie mmụọ nwoke wee gwa gị na ọya nwe ụlọ maka na o nwee ndị na-abụ ha makwa na ha na-eje ọrụ and ọrụ a na ha ga-anọ maybe 1 week or 7 days or so. Ha agaghị edozi ezinụlọ ha ọfụma apụta rụba ọrụ ha rụchazi ọrụ na nwoke kwuo bịa nwaanyị ka eke isi jedezi ọrụ nwee ihe n'isi mma ma arụzi ọrụ aga m alụzi ọrụ ọ na-agbakọ ụkwa tupu ịmali ya nwoke were ọla ịdai mawa ya ntị eme ya sị ga-echi na ha dị anụzi adịm anụzi divọs anyị divọs ga na-akọ ihe na-agbaka moto. Ụmụ nwaanyị sokwu akọs ihe na akọs such problem mana ịma ụdị ọrụ ị na-arụ mara ụdị di nwe onwe ketara ka nwaanyị ga-esi na-eme ihe kwesịrị n'ụlọ di ya na-aba mba ma di ya sị na ya achọghọ mba onweghị nwoke na-ezuzu ezu ị na-eme ihe ị kwesịrị imenụ. Otu ọmụnwa nọ kịta nchọ ije ọrụ mana nga nọ 1 week or sometimes anọ m 2 weeks n'ọrụ esie m gwogwo dobe n'ụlọ m na-esi ofe m na-esi stew ọsọ m mee moi moi nsọ m sie beans edojuo m ha ncha na friza ọ dịla ebe a nje ọlụ sọsọ ihe na-eme mkpọ dị m daji ikekwan irigo nri ọsị m I don't want to eat swallow achọ m iri nri onuno nsị ya moi moi dịkwa ebe a werekwe moi moi kirie ọchịa a na-eme ọ dịka ihe ụlọ adị m ekwe na njọs na-ekwe a na-ekwu ihe m nwa na-eme ihe ndị mmadụ amaghị gbasara m amakwa m ka m na-esizi ajụjụ nke azụ mana ụfọdụ na staff mara na m n'ụdị ekwubugo m ya anọ m di nọrọkwa na di jidekwa ụmụ anyị na-ebikwa n'udo. Nke Igbo ya bụ na ihe ndị mmadụ amaghịkwa bụkwa na ihe m na-eme na onyonyo ana m ebe akwa most times a na-enye m karakta na-abụ nwaanyị a na-emesi ike nwaanyị na-ebesa akwa mana ihe unu kwesịrị ihe unu ga-ama bụ adịghị emezikwa m ike na mmadụ adị m ebekwa akwa na mmadụ ọkwa na film adị m ebekwa akwa nke a na-emesi ike ọkwa na onyonyo ka ọ mana na mmadụ I'm a loving woman, a loving, caring woman. You know, very, very loving. Ana m afụ ndị mmadụ n'anya ka nsi fụ onwe m. Otu ọbụla ọsọ onye anyị abụrụ, ọ bụ nwatakịrị ma ọ bụ oke ọha. Ana m akpọkọnatasị ndị mmadụ. Dụọ ha ọnọdụ dịka nne. Fụkwanụ ha n'anya ka nsi fụkwa onwe m n'anya. Mmadụ nwere ike fụ m n'ọlụta aka sị nwaanyị a ụbọchị weekend fim ahụ wọchị ya Chinyere Wilfred a mbakwa ọkwa fim ka iwọchị hapụkwa ya a na-akọ ipe ama ebe m na-enwe aṅụrị ipe ama ebe m nọ with my people ma na ụmụ onye a na-eri abụ nwaanyị na-eti eti ka anyị zuo that line, you know. So I'm a peaceful, loving woman. Ihe ị na-eme na ihe onyonyo kwesịrị ịdị iche
na ndụ gị. Ihe kwesịrị ịdị iche na ndụ gị. There should be a difference between the character you play and your character. O nwee ihe bụ na mmadụ bịa ị na-akụ mmadụ ihe na ihe onyonyo, ama gị na ị na-akụ mmadụ ihe n'ihe onyonyo, eme ha na-akọ mmadụ ihe, ma ụmụ nwaanyị na-akụ ụmụ nwaanyị ihe. Ịpụta na mmadụ na-akụkwa mmadụ ga-eme ịma anụ ya. That means ihe ahụ ị na-eme na ihe onyonyo otu ahụ nke dịkwa na mmadụ, and ọ dịghị mma. Ọ dịghị mma at all. There should be difference between your character and your person. Otu a nọ kịta, ihe niile na-eme na ihe onyonyo, ọ dị ka nchọ ịba kịta eyipụsie m akwa, ewere m akwa ndị fim eyi ime, iyi akwa ndị ihe onyonyo, mba eme m ihe asị m mee, mmechakwa ihe asị m mee, ma apụtakwa m eyipụ akwa. Otu a ka ọ dị na omume. Mbanye ebe ahụ ime ihe asị m mee, omume ahụ ka m ga na-eme, m omume ahụ ka m sisi mee, mana mpụta ebe a na-eyipụ akwa ka m na-eyipụkwa omume ahụ. Ọ bụrụ na akwụna ka mgba, ọ mgbasị akwụna na fim, apụta m na mmadụ gbaba akwụna, bụrụ chukwu amela, ọ bụrụ ọgwụ ole. Otu a ntị yipụ omume ahụ ka m si yipụ akwa ahụ. Pụtakwa ebe ndị mmadụ nọ, mbụrụkwa my normal self. Onye ọbụla na-ekirikwa, nwaanyị a na-ekwukwa okwu, nwaanyị a dịkwa quiet. Yes, that is me.